Haina kwa no ikolo mo. Orobo de kene mo no. Oh menani series with tobo sibu ikolo mo. Oh une go video mgba bia no ku ani maka ichi ozo mana nwere ajuju ajulu. Ta anyị na shiata. Ka anyị na onye nọ n'isi mmụọ wefu. Na ye kene no hinna. Nwe ike ekọwala ya onye ewu. Afa m bụ Chief Obiajulu Udoye. Isiani Nnewi. Eze onye ma ndị egwu. Daalụ. Ama na ndị na-ene n'ife anyị na-eme na ha ya achọ ịmata ife wa Ana Nnewi mmụọ ka alụsị ka ife ọrụ. Ana Nnewi bụ mmụọ nụ. Ana Nnewi bụ mmụọ. Ife jila aka ede. Anaghị efega. Ana Nnewi a. Ọ ya anọkọtazie n'ụwa sị na Ana Nnewi adịkwasị saịdị ọkpụ na-ezu uru agụ. Ebe ọ dị ka ọ ya adị, anaghị eji ọhịa eji azụ. Ya akọwa ka o si wee bido. O nwelu mbido? Mmadụ apụta ụwa fụba ana do before mmadụ pụta. N'ọzọ emele dị na ya wuo omenala. Bụkwara nya ba na anwụ. Ị nwere ike ịgwa anyị mmadụ one nyego na nni tupu o wee lu gị? Dụka na etu oyibo si debezi kịta. Mma ekwukene na ọ bụ oge oyibo batara. Mgbe Queen Elizabeth bịachalụ. Eji bido oge ahụ wee gụba. Kpata na Igwe Orizu. Igwe Kenneth Orizu na-aza dị tọọdụ. Ọha dị tọọdụ. N'oge oyibo ji bata. Ebido oge ahụ gụba. Site n'oge ahụ oyibo ji bata. Mụkwanụ onye nke ise nọ n'ana. Tupu oge ndị ọcha wee bịa. Mgbe ndị ọcha bịara, ewee bịa n'usoro oyibo. Mụ onye nke ise nọ n'ana. Ọsọ ebo isi na-ewe pụta n'ife Ani Nnewi. Adụghị ebo na abụọ. Ọha ife politiks. Aha atụrụ elekshọn, aha azụ ya azọ. Ọ bụ nwa eze ekwebere dịka ọnwụ. Eze ekwebere dịka ọnwụ a obere nwa Nnewi. Ọmụta onye a na-akpọ Eze Dunu. Eze Dunu mụta Ezekwe Ucheji na Mkpọrị. Eruo n'ime Ucheji na Mkpọrị ya nwa. Ọ wụrụ ndị a na-akpọ ụmụ Ezeriakụ n'ime Ucheji ya nwa. Anyị na-afụ maka ana. Ọha apụ ha esi n'ime anyị apụ. Ọ nọ obele nwa Nnewi wụ onye bụ ụzọ wee anyị akpọ efiwa Ana Nnewi. Ka ezi ka ndị Nnewi niile, ka ezi ka Ana Nnewi si jikọta ndị Nnewi niile. Ọkwara ya na isi mmụọ. Mmụọ nọ na Nnewi a na-abụ ha, na-abụ isi. Ife a na-ji jikọta Nnewi niile ewu na mmụọ na-esekwana ka Nnewi na-echiri ọzọ. Mmụọ na-ese ahụ Nnewi nwe ha na-ese. Ma na-abụ isi. Eruo n'obodo dịgasị ka anyị na-akpọ ya na onwe ndị na-akpọ eze aja ana. Nwe ndị mmalite ife na obodo ọ na-enwere ana. Ife a na-akpọ ana awụ ebe a na-apịacha mmadụ. Onye metara ife ọtọ na onye mere ife ana na-asọ nsọ. Ife a bido inye nsogbu eje na ana ndị befe je gbaa ya ana. Wepụ ya aka n'ife ọjọọ. A na-akwọ mmadụ aka ọbara. Kwọpụ ya onye mere ife ọjọọ. Ọnya ife a na-emegasị na ana. N'ọtụtụ ife ndị dị iche iche. Ị na-akọwa na a na-akpụ alụ ebe a. A na-akpụ alụ ebe a. A na-akpụ arụ ọgọdụ m nke a nọ na ana, a na-akpụ arụ every year na ana. Iji mee ka ọ dị nsọ ka ọ kwụrụ ekeresu. Mana onye metụ ife alụ na Nnewi. Onye metụ ife alụ na Nnewi o je kpụọ ya na biya. Oke ọ bụrụ ebe a ka a na. Mgbe ọ bụrụ ebe a ka a ya kpụ ya, ọ ya kpụ ya na biya. Aja anyị obodo ka a na-akpụ alụ. Na onwe ife wala obodo. Onwe ife wala obodo. Na-eje kpụọ n'aja n'obodo metọrọ emetọ. Na ife na-emebisizi nke ọka nkụ. Ewesị na-eje kpụọ n'aja ana.
akpụ ha n'aja na mana onye ọnụ n'obodo ahụ akpụọna mana ewepụ nke a onye matara ife arụ ya akpụ alụ bịa na be ka ọ ya nọ wee kpụọ na bịa ka ọ ya nọkpụ alụ ọgụ ya akpụ ya wa alụ ka mgbe o nwere ndị a na-akpọ ndị nri kwede na nri bi n'ụlọ nọ nri bi na nri o nwere ndị na-akpụ alụ n'ala Igbo ọ ndị nri ya nwe na-akpụ alụ mana o nwere obodo ndị iyi abawagasị asịrị nọ onye nọ n'aja anyị obodo ahụ nọ nya na-akpụ alụ ịma na o si ka obodo a sizi wee debe maka dịsa omenala Igbo na-eme omenala bụ n'otu mana o si ka ndị si debe befa isi nkọwa omenala abụ ndị tọrọ ntọ obodo ahụ ife ọ na ha kperịtara si ka o si etu adụ na-etu a ka ha esi eme ọ rugokwa omenala obodo ahụ nwa nwanye uwe kwuru ndị chịta ha abanye na ndị ta ha abanye na anyị ewepụzi ya ewepụ enwekwana iwe na nna akpọchi ya azụ maka ikwu maka ekwele dịka ọnwụ si na ekwele dịka ọnwụ obele nwa Nnewi mana ka ezi ka obele nwa Nnewi ahụ ọ na-ebu Nnewi ise ya fiwezie aja ana ka ọ na-ewu Nnewi fiwere si na obele nwa ewu ekwele dịka ọnwụ ya ada emedu ife dị na ya ọhụrụ n'ebe a ka a na-adụ bụ mbụ e nwere ana mbụ dị n'ọkpụ n'otoro anyị Nnewi ma ebe ọ dụ bifo e wee fie ya ebe a ọ ife emele ede wee ebe enwe ife emere n'obodo a wee mee na anaghị si ebe ahụ ọ nọ pụọ wee bịa ebe ọ nọ taa onye sikwa ebe a pụzi ọzọ bifo ọ pụkwa ya makwa ụdị ife merenụ mana mgbe ahụ ọ dị n'otolo ọ ekwele dịka ọnwụ na-enye nri n'otolo ahụ ọ bụ onye a na-akpọ eze a na-ekwe onye a mkpọrọ ebe a bụ ọfọ nya na-enye nri n'otolo ahụ n'ọgba okenye ka o mebelụ na-eme oje ebe a gbuchaa anụ ụmụ okorobịa maka ohi dụbara gboo ma ndị ya anarị ọkọ ma ndị ya anarị ya aka anụ o wee sị ewejekwa eze ọdụmegwu na eze ụgbọ ọnya mba wee sị ha na arụ emekwe na ya haziwa aheni na-ekwenụ wee sị na nke a ya ekweme na ya emekwenụ ya ka ọ dị ya nso ewesị na Anambra wee bute anyị bụ ahịa oke eze anyị ekweghị na-ekwe isi na nwa ekwele dịka ọnwụkwa ịma na oyiwe abịago ama na ụfọdụ ndị na-efe a ya achọ ka ha malụ na ị na-eje ụka dịka Isiani Nnewi aha ụmụ eje ụka omenala ka m na-eme omenala nye ka ndị gboo ji eka nka nye ka ndị gboo ji ebi ndụ nye ka ndị gboo ji akwụba aka ọtọ nya bụ omenala ka m kwere na nye ka m na-eme maka na ụka bịara abịa mana omenala abịaghị abịa achọrọ m ịma na ndị ụka a na-abịakwutekwa ana ka o meelufe ife anyị agụba one ghala one ọ wụrụ ịsa n'ọnụ ka nsa anụ amụha ka m mesego ya mana ka m mee ka ndị fada na ọha mmadụ jecha confession na nke fada onye a na-agafe fada sị na onye abịa confession na nke ndị ụka na-abịa ma ndị pentikostal ma ndị katọlik ma ndị anglican ma ndị cherubim a na-enweghị onye ọsọ nsọ onye ife ana jidere ọchọba ana onye ife mere be ha na-agbagharị asị ya na aka ana dị na ọchọba ana Nnewi ụfọdụ na-achọ ya na mkpụrụ nke afọ ụfọdụ na-achọ ya na biznes ha na ka ana Nnewi gọziere ha ya ine na ana ifu na ọha etu ọ dịbụ 10 to 15 years ago ka ọ dịsị ife ndị adịghị gboo ọchị ifolu oyibo na-abata so many people na-abata ndị mmadụ wee nwere uru anabara ana Nnewi ihe na-anụ maka unu ụka Okwuana Okwuana ka mụ na nọ n'ife a ma Maria Regina ma bisi ebe a bishọp bi ma diocese niile ife na-arụgwosi ma naitele ada ebe a taa ebe a Okwuana Nnewi ahụ ị na-anụ maka ya ma hospital niile a ma echi ma nya ahụ ma taa o ji azara unu ụka Okwuana unu akwụkwọ Okwuana Nnewi ahụ ebe a ka ọ nọ taasị duto na oyibo batara ebe a naitere do awụnye onye ihi anọ nya izu ndụ be anyị na igwe were enye gọọmenti sị ka
ka a lụọ Nitel ka ife dị mma na-abata Nnewi. Ịma na mgbe gboo na-aba achọwa ebe arụ unu akwụ ma unu ụka nọ okwu arụsị nwere anaghị nne eje na ana ha je na-arụ ya and etu esigasị ịrụ ya mana unu ụka ma Nitel a ọ dị mma na mmeghe obodo ka a na-achọ. Mana kịta ndị niile enwezie na karịa anya okwu anị onwe ka ha waghị esi wee nyebụ ikwu okwu anị ana ha maka ama na ha egoghị ego na onye ka enyere ha ya ịfụda n'oche onye ebe o nwudere ife nọkọtasị unu ekwe ndị ntọ na-agbacha anụ a na-agalakwa ejewalụ nke a eji ha ejidego mana a na-amasokwa na alụ ha ọlụ onye si na ya ha alụrụ ya ọlụ ifo ji adịghị alụrụ ya ọlụ eme na ọnụ ụzọ n'idebe eni ọnụ ụzọ mmụọ ka ọ bụ every year mgbe nna eze a na-ekwe nọ Okafọ eze a na-ekwe nọ Okoye eze a na-ekwe nọ Okeke Okonkwo nọ ndị nyere ana nni ọnụ ụzọ aka ha na-aga wee si bịa na-enye nni. O nwere mgbe o sere okwu ndị ụka wee sị na ha ya egbuchi ya ọ mụ ka a bịa yọọ ka esetụrụọ m ka e buru ụzọ a ebuda nwee sị na ife nna aha debe n'ọha m ya emebi ya ụzọ ahụ dị ebe ahụ ọ kpụtọrọ ọkpụ ka ya na-agwala ana ji n'ahụ onye na-anaghị eje ga ọ gaghị enye na ife ejiribe so na ife ndị ụka ji na anyị wukwu ndị omenala wo ndị nọ na ana Nnewi anyị hapụrụ ha oyiwu batara edukeshọn dị mma unu ụka dị mma ife ndị a niile ma Nitel ọ dị mma so ha enyezina anyị ha jide. Mana ama chima ana Nnewi a ọsọ onye Nnewi ya abịa n'ibịa ya ana Nnewi ife ọ ifebewe onye Nnewi ọsọ ana Nnewi a ka ọ ya abịa onye mba bikwa Nnewi ọ ya abịa na ana Nnewi ka ụdị ndị ya kwesịrị ịbịa na ana Nnewi. Ịma na ana Nnewi a n'aka nke o ji ewela ana ọha onye ọ na-abịa ime ebe ahụ ime nkolo ebe ahụ a na-akpọ okwu ana ọha onye ọ na-abịa ibi nna Nnewi a ya o nwere ndị agha abịa o nwere ebe a na-ejedebegasị na ngedo onye mba abịakwa o nwere ebe ọ ya ejedebe mana ebe ị nọ na yọọ ana Nnewi ife ọ ya emere gị ọsọ ọrụ na ọjị ka ị wapụrụ so onye ọwụ na ego ayọrọ ka i jiri bịa wuru ego igbe icheghị isi n'ime ebe a yọọ ya ọ ya emere gị ihe ejezi jebe ka ije gwute ntụ n'ọnụ ya. Nna asịrị nwoke eke mmụọ na achọghị n'ọdụ amakwa ụkpa nni ọdụ ebe ahụ ife obodo ji biri aha agba ife enu ọ wụrụ ya. Achọrọ m ka ị kọwara anyị kedu uru maka kịta ụka abịago ọdịnala n'ọlụkwe ikpe ka isi wee kọwa ọdịnala wụ omenala n'ọdụwala ụka wee bịa mana ụfọdụ kịta ọ na-agbagwoju ndị ụfọdụ ndị ghara achọrọ m ịma kedu uru ọdịnala bara. Uru ọdịnala bara erika nke mbụ na nsọ dị n'ọdịnala nye ka a na-agbala ọsọ ụfọdụ na-ejezi echi echichi kpuru okpuru ede efe ya si onye ọdịnala mana onye ụka ịdụ nsọ dị n'ọdịnala ka a na-agbala ọsọ ọdịnala amaka ụmụ nsọ a ka ndị gboo na-asọ were na-echi ọzọ wee dị ndụ dịka nka ọgụ ahụ ịnọ ọgụ ahụ ise ọgụ ahụ isii efe ọ na-ahụ chichichi enweghị mmetọ onye na-eme ọdịnala kwụwara aka ya ọtọ etu anọ na ana Nnewi a taa mmemeta ife alụ anyị na-asọ ọbara anyị na-asọ mmegbu anyị na-asọ ịchụ ọbọ mmadụ meghị ife sị ka ije megwara ya onye ezigbote onye omenala aha achụ ọbọ ịbụ ọbọ mmadụ meghị ife ọjọọ isi a na ife omere gị adịghị mma ọ sịghị onye ka ịwụ isi o Chineke n'ọnụ mme ndị afọ ha nye ejechụkwaba ife so ya ejechụ ọbọ mmadụ enwe right ịchụ ọbọ so nọ nsọ dị n'omenala na-achụ ndị mmadụ ọsọ mana ọ na nsọ ya ka ndị dụ ọ na nsọ a ka ọ ya bụ idebe na-asọ ndị afọ ha anya na-eme gị na-afụ ụzọ na-egosi gị ife eleke m nwa nọ ebe a taa onye ka m bụ ife onye na-agafe egefe kpee gbe ya fee gbe ife nna eche agwara nna ọdịnahụ ya anọpịa ka ọ ya ahụ anyị ewepụ ya ife onye ka m nwe ichiri ọjiji dee n'aka a na-asị nna ekwe na ezigbo afọ ahụ Pita mụ kpọọ Pita na ọya ọzọ mkpọọ Pita ọzọ na afọ ka ọ ya ahụ ha ncha ife mmụọ na-eme mana ịdụ nsọ na ido onwe gị asọ bụ omenala achọghị mmetọ mmetọ a na-ese o ji edo ka ịma na ndị ụka na-eyiwe akwa ọcha
ụka ọwụna bụ ụka n'ụwa niile ha na-ebe ezi na white aka ọcha iji gosi na ha dị ọcha mana ha adịghị ọcha nụ asọkwa na onwere onye dị ọcha iche mana omenala onye nọ na ana nọ taa wee bido mmetọ bido ibu obom bido ịghọ aka si n'imi ya chere ọnwụ ya na ọ ya nọta aka ọ pụọ ikwu na ana Nnewi a nọọ o so na mmụọ ise Nnewi na-efe o so na mmụọ ise Nnewi na-amụrụ ọnụ asị na onye ahụ isi na mmụọ niile na mmụọ ise ahụ enwere isi ọkwa na ana ahụ isi o ewu na ọkụ nọ na Nnewi ma na-anaba isi mmụọ ọ gacha eze Nnewi esolu eze gacha ọgba oge asọ ogwu eze mewezere oge ọdụ ogwu osolu ọwa oge gacha ọwụla na ụkọ ele otu okpiri ele chụrụ ohu mba n'isi ọsọ ụbọchị gburugburu n'ihu eze ụgbọ mba ha n'ihu eze ọdụmegwu ha ele aso na mmụọ Nnewi ji eje ọgọ o sochi ohu mba n'ise ele gacha o wee wuru edo wee obele nwa ha na edo okwere nwaanyị anyị nọrọ anụ ọrụ ka mmụọ na-ese Nnewi na-achịla ọzọ si wee do achọrọ m ịma o nwere ife nrite kelee uru dị n'ịbụ isi ana Nnewi uru adịghị ya ana m ahụ ya ji n'anya ụfụ n'afụfụ ka m nọ na mobi isi ana ka na ọsọsọ ndị afọ anya na-agọzi m akpatara m ego ha ma ayọ ego nri ha ma ayọ ego ịzụ ụmụazị alụtara m ụlọ elu enwere m plọt enwere ame transpọta enwere m moto gasị agụ aha agụ m mana onweghị uru m na-eri special na mobi isi ana Nnewi ana m alụ ọrụ bikos na ndị Nnewi amaghị uru mmụọ bara n'obodo ọzọ obodo dị iche iche bido n'Ọka wee gbagobe eze aja n'obodo ha na-agbacha moto ịtọ na ọbịa ha nya na ego ya mana ndị Nnewi be anyị beziri na n'afọ nna nna m na mmụọ nsọ ebeziri ha n'ụka ha ghọta ife a na-ekwu ọ bụ ihe eme na mkpewe ekpere na mmasị na Chukwu ya agọzi ụmụazị nne ka Nnewi dụnụ Nnewi jụrụ oyi kịta ife dị mma na-eme ọganihu udo aha m asị na ọka mme ka ndị Nnewi mara ka na mmụọ na-agwa m ọkwa na aha iri ya njin a na-arụkwu a na-ada ife a ọ ya afụ ụfụ sie ike ebe a sị na mmadụ nọkọtara tụtụrụ egbe gbagbuo nwanne ya ọ na-afụzi ụfụ ụmụ ife ha ahazi adụ maka ife ịgwara mmụọ bụnụ ka ọ ya emelego uru m na-erite na ngwa isi a na ọkwa isi a na akpọ m Chimu gọziri m ọfụma nye m ife akụ aka ife enwe nye m ọmụ nwoke nye m ọmụ nwaanyị ọ dịka ya sị na anya bụ ndị kpọrọ m wee ndị afọ ha anya mere m nji nọrọ ebe a na ha ama na ọka ọ ya adụ m wee mee m aka dị m mma ife na ife a na-arụ n'okwu ala mụ na-arụ mmadụ atụ igbe ha kọbọ na m ụtọ nla na Nnewi mee ya ntalọkụ mee ya jeman flọ baa n'ime rụọ sụọ dozie ya ọdụ ebube na akaụntụ m na expenses m ị na-akọwa na ife a na-eme ebe a na ndị Nnewi adịghị eweta ego n'ife a na-eme ebe oo onye nweta ndụ ya kwuo onu ife ndị Nnewi na-ekwu ugwu na anabe ha na-arụzikwa ọrụ na ụmụazị nọ n'obodo oyibo a na-abịa ebe a lụọ ọrụ ha ọrụ kpọọ ha afa omebe eje ha kene ekene n'ụlọ ụka nwụta alụchalụ ha ọrụ mmedochalụ ha ife ebe a bifo ọnwa isii ndị bịara ebe a bịa sị nna isi ana na ana Nnewi alụkwa n'ife a ha bịara mana ebe a ejezi ome ewuru ebe a eje ekene ewu n'ụlọ ụka mbọsị m ji egbu amela ana awara ana ji anwụta ha otu oke ọba egbupụrụ m ana mana ọ ha ewute m ọwụ na nna ayọ nni mfe onye Naijiria asị nya ọ ga-ebupụ ọnụ m asị na nna ata afụ mmụọ gọziri m maka na mmụọ dị ile so na ajụjụ ịjụrụ m o nwere uru a na-eri na onye ahụ bụ isi ana onweghị karịa na onwe ebe njere na Nnewi ma ọ na m pụrụ apụ a na-enye m ọnọ na Nnewi a na-enye m oche gosi na onye nọ n'isi arụsị Nnewi a na-akwa nkwa aka na-akwa nkwa aka nna aga anyị esokwa m a na-akwa na-eme mkpọtụ enejeghara m onye ọ na-acha aga m nyawa ugwu na ọnọ nwere na ewepụ onwe ife mfụrụ ife ndị ọzọ Chimu gọziri m mana ife ọna nwere ulu dịka isi wee kwu ulu dị na ya kịta apịrị mpe mana ife ọna nwere ulu ya enwe ọghọm
kelee ọghọm dị na dịka ọnọdụ ị na dịka isi ana Nnewi. Ọghọm adịghị, ọghọm dị na-ewe etu nsi were aka nna ahụ ji n'anya ụfụ. Ana Nnewi agwa m efi na Nnewi na ọwara unu eje ngolo efi gbuo na akaụntụ m. Mana abịa nenecha efu na ọha ịghọ afịa ahọzi n'ụmụ ụmụazị. Mana na m eti ọgbọ m ife n'ilo na ọwụ na ife ọgụda. Ume zuru m ezu. Ahamara diabetes. Ahamara ọbara mgbanelu. Anya ha egbu mgbu. Ọkpa ha akwụ m. Ahamaya rheumatism. O nwekwara ngozi ka enu. Ọgbọ nchelu m ọgụ n'ụzọ mana otipa ya aja mmụ ya. Nnukwu ngozi ka ọwụtomi. Maka ọmụma ahụ one ndụ. Nna m nwụ na age of 57 years as an old man. Mana akara na m ahụ one ahụ ọka nkụ. Mana aka ndụ mma n'anya nụ. Ụmụ Igbo adịghị ọnụ m mma. So ị na-akọwa na onweghị ụgwọ ife dịka ife ndị oyibo na-akpọ salary. Onweghị ụgwọ obodo Nnewi na-akwụ dịka onye nọ n'isi ana Nnewi. Onweghị ụgwọ a na-akwụ m. Onye na-emekwanụ m nnekute ọnụ mmiri wụkwa na onye a na-akpọ Chief Dr. Senator Ifeanyi Ụba Ebuechukwu ụzọ Nnewi. Nyekwanụ uwe onye na-eme m ọdụka na-eri uru n'okwu a na ebe ọ na Nnewi na-eme afịa ọrụ ekecha ndị obi ego kecha ndị yutu nwoke na nwaanyị ọjụba kere isi ana n'isi ana ya nọ iri ebe a ewere nke nwetara m anọ n'etiti na abụ onweghị ndị nkwere adụ neutral n'agbanyeghị na m ahụ politician. Ọ na-anọkọta kpọọ na fon mba Ifeanyi Ụba jụọ m ọ na m ahụ ejebe mmadụ asị nje nna anyị na-efe adụghị ọwụ mana mbọsị m aka kata na pụta nọkọta gatabe ya anaghị emeghere m ụzọ ka ọ mụọ gọvanọ ọ ma sọkwusa m nye nya n'ebe ọ na-adị m mma anawakwa mana aha m eje kwa ụbọchị ka ugwu wee du so okwu onye Nnewi na-elota m nketa nke echi ọmụdị ife a ịkacha zelu ị ga-achọ ka ụmụ ume ọdịnala ọ bụ m a na-ezuwekwala ogburugbu ezubelu nwa m mụrụ kịta ọfụ nka m na-efe ana Nnewi furu dị na efu ọghọ ndụ na ọ ya ga anọ na onye ọzọ anọlụ mana etu o si ekpesị ọ ya na-apụzi ibe m ọzọ achọọ m afọ nwa m abịa achọọ nwa m afọ nwa ya abịa wee ruo mbọsị ha sị na ha achọghọzi onye ọ mara ọbịa kwa so na onwe nwa nsịrị na ya efe ma ọ na ya efe mmatị ụta ife mma akpọwa ndị fela na ya akpọ m enyewa ọnụ na ana mmụọ na-enye m ọnụ na ana mmụọ maka emere m ọfụma a sị m ndị nọ na ana na onwe bụghị onye lụrụ ahụ n'ọdụ kịta mana nna eze a na-ekwe a ọ nọrọ 182 years a sị m ana Nnewi na mma anọ karịa Okafọ eze a na-ekwe onye nke a ọ nọrọ 138 years Okoye Okafọ nọrọ 95 years Okeke Okonkwo nọrọ 72 years ama m ahụ onye ndụ wee dị etu a ndụ onye ikpeazụ nọ na mma anọkarịcha ha ncha site na ịkwụwa aka ọtọ sọọsọ etu a nsị kpụ ha na-elota ha ọkwadị na-elota ha na mmadụ ha na-elota na mmụọ. Kedu ife ya agwa ụmụ Igbo ndị na-akọcha ụzọ ọdịnala? Onye na-akọcha ụzọ ọdịnala bụkwa n'uche kọrịa maka ama na mbọsị gburugboo mgbe ụka abịa bụghị obi niile azọtagasịrị ọnọdụ niile azọtala etigbuo na okpiri gwọọ ọrịa ọgwụ tụọrọ ya arụsị ọ bịa n'usoro omenala ndị zọtara ya jidesi ike taa na-akpọ ebe ahụ obi na-akpọgasị ebe ahụ ọnọdụ dị iche iche ọ ife emeta na omenala ọhọ iwe obutere ya igwe ke na-eti ori izu a bụ igwe ke na-eti ori izu a dịkwana n'oyiwe wee bịa ọha ndị ọcha merie ka ọ dị etu a obi Nnewi Ichiadị obi Uruagụda obi Ụmụdị Ndụ ọ na usoro omenala ka emetachara ya o wee dị ọkpụ so na ife na-agwa ndị mmadụ bụ
si ga nataba na omenala nọ na omenala ka ndị do na aka ịdụ nsọ bụ Baịbụl sịrị n'ọsọsọ ime ife ọjọọ na-akpa oke n'etiti anyị na Chukwu. Baịbụl kwuru, ọhụụ ndị ụka kwuru, nọọ Baịbụl kwuru. Ị bịakwa na omenala sị na ịdụ nsọ ka mmadụ ji anọ ogologo ndụ. Nsọ nsọ na-elo ọgwụ, nsọ na-ebu nka, nsọ bụ ndụ. Ọgịnụdị bụ nsọ? Gịnị ka a na-akpọ nsọ? Ọkwari gị ama na amasị gbagide mmadụ ibe gị, ga-ebu na mmadụ ebubo ụgha, ga-ezu n'ohi, ga-agba na ama, ga-anarị na nwunye na utu ya epere mpe, ga-achọ n'oke ọchịchọ, kwụba aka gị ọtọ, ga-ebu n'aka ọbara, ga-ebu na mmadụ, ga-akpa na nsị. Ọkwa ewu nsọ? Ọnya bụ nsọ. Onye na-eme ụmụ ife a n'okpuru anyanwụ a eruo na be mmụọ, ndị mmụọ ya na-agbara ya ọgụ. Ife nwere ihe agwa ndị Nnewi maka uru ana Nnewi bara. Agwa ndị Nnewi maka uru ana Nnewi bara ka chọọ. Onwe onye Nnewi nwa na ana Nnewi a amụghị na ana Nnewi a, ma ndị kpatara ego, ma ndị ọchịchị, ma ndị gọọmenti, ma ndị lọya, ma ndị barịsta, ma ndị odigasị. Ọgọdọ igwe Nnewi ọ ma na ana Nnewi a. Mbosi igwe bere ebe o tiri mbosi na marụ gasị ka na so ife na-agwa ndị Nnewi uru ana Nnewi ba wụnọ na mmụọ ka ogbenye na-enwe njidebe mkpu, onye a na-emegbu emegbu, onye a na-anara ana ya, ọnụ enweghị onye ya ekwuri elu. Ọ bịa na ana Nnewi etiche akwụkwọ beta ọrịa, ọ na ife adịghị eme ụmụ dibịa ndị satara ọgwụ nsata, ọ na ha atụ nzu ọsụ na ewe onye omenala, ọkụ onye omenala. Ndị satara talisman, ndị na-eyi ụzọ ọgwụ ndị Fulani, ọgwụ ndị Tibet, ọgwụ ndị India, ọ sataghị ụzọ ọgwụ na-abụ o je pichara ụfọdụ ebe na-atụ nzu na-ewere ya na-aghọgbu ndị mmadụ si na ewe onye omenala. Ịba abịa ifute ebe ọ kpọtara ụmụazị n'obe, ọkụ onye omenala. Ọ dibịa ka ọ na-alụ, wayo ka ọ na-egwu, ọ ife o ji omenala akọba onwe. Onye ọ na-bụ ezigbote onye omenala anyị emenata ife ọjọọ, ome ha ife ọjọọ mmụọ ewe. Ọ kwere ife chọrọ iji ka ntị anụ ọnụ ahụ rukwana mmata karịa mgbe mmadụ bụ na mmụọ. Ume na-apụta n'ọnụ, pawa ume na-apụta n'ọnụ karịa bifọ. Nlahụ ụlọ anụ m alahụ ọfụma karịa bifọ. Ụmụ nke aka na nka nke ata ka ụmụ ife a na-emekasị ndị mmadụ ọha eme m maka na ndebere nsogbu na mmụọ. So na ọ na-efu ndị si na ha na-eme omenala na-eme ife ọjọọ babi ọfụma na-ene ife ya eji m onye omenala wụ na ịbata ha bee ife izi ọ ebu ụzọ nye gị onye gị uzu ego ọzụ ọchọọlụ gị ọjị nye gị mmanya na-alacha gị na-asa uke efere nna ikere ife ịbịa ọdụkọta na mma nke isi ka ịbịa bịa taa n'obi dị ume n'obi aṅụrị igbuo ife ịbịa onye solushọn ma ọ kpọje gị etu anyị si mara ihe. Ịba abe ndị a ji omenala kpuchi onwe ha were eme alụ, ịbata ha abịa ozugbo onye gị oche si gị ijikwa ọjị bịa n'ọkwa 5,000 ka ejizi agba afa. Ị na-asị ya mba na ọha afa ka ịbịa gbalụ ọgwụ ahụ ọ satara eti ya ọsị na ọhụ nga Chukwu isi anọ nga Chukwu ọsị unu ekwe ọnwụ n'azụ ofu weta ego ka agbaala gị afa nna ahịa emeghe. Ha ji omenala ekpuchi onwe asị na ha na-eme omenala. Anyị bịa ma ha n'obodo a ọgbakọ na-eme ha ebu ya n'ụka anyị ma ha nụ kama na onye ohimiri furu ka oriri onye ohimiri furu ịbata bụ ezigbo dibịa ọha enwesa anyị bọọlụ ihe ama n'ọdị ndị a na-ebido ebe a gbachagide uru m ọkụ wee pụọ ilo kpụsara ọbara anụ wee chighe azụ ọ ka ha wee lata ndị mmadụ wee gbuo ha ibe ebe mụ bụ isi a ife ejima na ọbụ isi a na bụ onwe ebe m nọ n'ozi obi ịbata ebe a negharị anya esi na onye omenala nọ ebe a ihe ama na ọdụ so na ndị ji omenala eme alụ ndị ji omenala eje na be ndị nkra na n'ili je na-akpọdo mmadụ n'obe ha awụ ụmụ dibịa ọkụ ọtụpụtasịrị ndeba nke a na-achị n'aka elu ndeba nke a na-achịkwa nke a na-apị na fonu pịtakwuo ọ pịtaghị ọ chọrọ ife ọ ya eme ozugbo ka ọ
ọbịa ndị a na-ekwusata talisman na-eme ụmụazị na na-ene anya ụmụ Igbo na ndị Nnewi ọnwụ na-abịa ego ipịtara na kọmputa na ego ipịtara na foonu ọnụ ọha ego mmadụ papa ọ na-eti ego na telivishọn ọnwụ na-abịa bife ahụ ịsa taa ụmụ nwoke ya ahụ afọ ya aka nkụ erigbu ya kasị n'ụmụ nwaanyị iji kọmputa na-ere mmutu na-apụta 10 million na-apụta 50 million papa gị o nwere ego debe na kọmputa ọ bụ ohi ife ala na-asọ atụna ya kụrụ iyori nne na nna akpara isi na abụ gụọ ya otu ochie moto ọ sị na nwa ya na-eme ọfụma ana nna ewu ya ọkwa nsọ nna asị na aha eteta ego efi na nkwụ ọgaranya na-esi na chi ịbaghị ọgaranya ụmụ gị ya aba ụmụ gị abaghị ugwu ụmụ gị aba ndekịta wee sị na onye ọ na-aba ọgaranya ya ma egbuo mmadụ jee n'ịntanetị ka ifu ebe nwata ga-enye nsị na efe ọwụwa eji anya nsị werekwa bred na-esuri ya na-ata ị na-anya na-etu Ọnịcha o wecha ndị nyichara nsị na pọket oche otere na-anya nsị kwụọ na laịn asị na ife ndị a na-ekwu ndị eji omenala na-egwu wayo nọ ife na ha na-aja agbara ha ji etụọ na ha ya enweta ego nwatakịrị dị 26 years si na skuul pụta ebe a na-azụ ya eburupụ okpoche otere na ilekọta na-anya nsị ọnyụcha orie ka o wee bute ego n'ogbe nsị ka ndị ụlọ onye nyụrụ nsị rie nsị ọmụkwụ nọ mbịa ka ọ na-eri onye eri ego ahụ anaghị ewu ọkwa nsọ otu ajụjụ chọrọ ịjụ dịka isi wee hapụ ụzọ ndị nna anyị wee hapụ omenala wee na-emego ọdụ ka ndị nna anyị ndị pụtara anyị aka ọdụ ka ha na-ewere anyị iwe o ji ahụ ifo ebe a na-agabu n'ihu na-ene anya ọfụma tinye anya n'okpuru ka ịfụ na ụlọ elu niile arụ bifo dị wọ na-etu ka o si ekwuru na ọzọ dụọ na-agụ ya onwe nke dị n'aka ịma anụ nwa nwanne na ọhazi nwa onye ahụ ndị afọ ha anya ha arahụla ịfụ ndị alụ sebụntụ etu ka o si ekwuru ọpapagbu onye ọzọ dịka ọsọ na-arụ ya n'ụzọ ezigbo ezi ndị afọ ha anya were ewe iwe ịbịa nile kịta ịfụ na ndị na-emekarị ife ọdanya ha bụ ndị afọ ha anya inwe ene na ọfụma asịrụ na ndị isi ọnọbe nna ya na obi ya na ọha mmadụ n'ọha bụ ife dị etu bụrụ ife dị etu na onye ụwa mmadụ ọ na-adụ ndụ adụ ndụ anya ụwa na onye ụwa gị na-eme ife dị etu a na-eme ife dị etu a esi na okwuchata ije ha nwere ife ahụ Igbo ji eme ya nsogbu anyị chi ndị Igbo ezoghị n'ezo ọchị ewetagasịrị eweta na-enye anyị nsogbu chi ndị Igbo omenala ndị Igbo ezoghị ezo omenala ndị Igbo ọkwọrị oisi ogirisi akpụ ọjị ụdara ngwu ọfọ ọjị ọ ife ndị a ka Igbo ji eme omenala onye si na ife na-ekwu ụba asị nwunye mụọ nwa taa ya ji ewere onye isi ogirisi na-anọ ọrụ ya baa nwa ha afa tụọrịa mmanya ọkụ tụọrịa nkwụ elu nye bụ ogirisi a na nwa amụrụ taa akacha ụmụ ya niile ya na-eme kwa ọnwa ọ na-eme ọ na-akpọ nwa ha afa kwa ọnwa nwa ya wuo hibiri ezinụlọ ejighọ ndegbu egwu ọ ya wuo hibiri n'ezinụlọ ifu okenye ka ọ na-atụ nwa ya ọnụ si na ndị ọkpara ya ya amanwụ na ọ ya dụrụ ya na mma ndị ọkpara ewepụta mee ife dị etu a n'ezinụlọ mee ife dị etu a mee ife dị etu a nọ mme ha na ndị isi agbarịba odeewu ndị isi na ndị ọkpara emebiri ife ndị isi ndị nna nna ha debere nọ mme nya na ha afọ onye ahụ a na-amachasị kedụ ndị ndị isi ya ife ahụ na-abọ na ịtọ na ịnọ ọfịọ maka 1 minute n'anya ndị afọ ha anya na-adị ka 2 hours by ndị afọ ha anya na-ede ka ha na-eme ife na nwaanyị ebechaghị ikpe na mmụọ ewepụ ụdị kpata na mgbe ọhọpụsị mmadụ nwụrụ na mmụọ ka ọ na-anwụ mmadụ na-anwụcha na-aga agbụsị gba ya ọda nwụọ ife ọrụ ọhọpụsị ahụ ọ nwụrụ ebechara ikpe kpuchie so na ndị nna anyị ha
na ndị nna nna anyị ha ndị na-anụta nwaanyị anyị enwe nwa nwoke anyị enwe nwa ọsọ ọbụla ọgwụ na ọya ele onye kwuru onye chọwa ụdara na ife ọmụmụ wee dọọ ọdụ ọmụmụ ọsọ ụzọ ọmụmụ a amụọ nwa bụ ma ọrụ nwoke enye nke otu ụka amụọ ya ọrụ nwaanyị enye nke otu nnekwu ọdụ ọmụmụ a ndị ụka na-eji akụrịsị ogbo nke ahụ akụri efu ọgwụ ọgwụ adịghị ọ ikurie ya efu akwa obi fụ ego ayọrọ maọbụ ego emere mkpọpụ nwe nke ihe akụri efu ọgwụ ụmụ ife ahụ ka eji atọ ọdọ ọgwụ ịtọba nụchasịa asụ na-etu a ka ọ dị ndị nọ na-eburu ọfọ tie ife otu mgbe ahụ na ibe ha amụrụ nwa tụm ejewojeri otu ọkpana ife nye na ha kwuru ụmụ ife a ka ndị fụ ndị na-emebisi sị na ọ ka achịbago ndị tọrọ ya wee na-ewe iwe o nwere ebe nwere nsogbu n'anya oke ahụ n'otu be anyị acha a sịrị igburu iko ahụ bụ eziokwu ife ebe emebisiri ife na ife ndị gboo ji nụ ọgụ anaghị na-ekere m na-ana be nna ya na-ana obi nna ya dịrị uru etibo na obi wee zọta ya nụọ ọgụ wee zọta ya tupu obodo ọzọ wee zọta eke maka ama n'ụlọ na-abịa ka edebere ụlọ ndị aka onye chepụta ha ụwa obido ile elu a na-eji ihe obi wee zọta ana nna ya okpuru ịtọ na mmadụ ise tụpụrụ ndị obodo ọzọ zọtara ya ịpụta ha ozugbo ile ya na nkịta maka ego oyibo iwe ya na-enwe ha ihe echeta ha n'ihe akpọkwana ha akwa ife na-ese n'ụlọ na akpọkọpụ nwa afọ nwoke nne obi gbachara ọsọ ebe ọ kọrọ ji n'udo ọ kọchara ji n'ebe udo nọ nji foto ọkọrọ udo si udo na akwụnanya na-etibe nke nji wee ruo ndabere oruzie n'aha ọzọ bụ ịkọ buche nke ji ya kacha ji niile ọnwa na udo merie jeziekwa na chite ọgụ ji na abụ kọcha mbụba ya gbuwasịa mbụba udo si udo do na-enwe ozi ebe ya akọnya na eka kọọ ya ji fọbị udo wee na-abụ anyị na-epe sikere ife nwoke ji bịa fụchasị mbụbọ ụmụazị na-agazi ha na-enene na-eme nwoke ife ọdachi o nwere nwa na-akpọ ọdachi wee jecha ife na-ana wee pụta fụrụ udo na-akọ anyị wee baa wee sụ udo nke isi anya mmiri n'aka ọgụrụ ọsịa na ọnwa oke afọ ka ya na-arịa ikwere ebe obe egwuchesịa n'ihu be naghị eme nwoke afọ ife udo si anya na-ekwu n'okwu ka ọ na-asụ agba ọkpọrọ nye bụ dachi ọsọ ọ sịrị biere onye nwe ọdachi na ya ekwu uche ya udo si ebe olotara mụ ụzọ ma ya were ọdachi wee na na-ejesigo nwoke ahụ tụ ya ụzọ ọla na-asa na njem iji gosi na mmụọ aka asị mmụọ nke na ode mgbọsị m batara na ana ka m sị na ana achebekwo ọ ya mmanwụ nna mmiri ọ bụ ya chanwụ n'ọkụ agụwara m iwu gụbara m nsọ gụba gụchaa jụọ m onwere ife anyị ewepụrụ sị mba ndị mmadụ bịagboro agụgharịkwara nye ọzọ sị m onwere ife anyị ewepụrụ m sị ha na o nwego ife ya na-ada etu a ndị mmadụ dasịsịa mebi maka na m nwe okorobịa nọọ m bụ esoro m duzi ụmụ agbọghọ ma ọ kpawa aka ma ọ mebe ife dị iche iche nna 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 ezusiri m ike ọ na-apụ ibe ka a zụrụ n'igbu akwụ ego n'igbu aja n'ịrụ ọrụ ugbo ọgbọ mgbe anyị ga-ezu anyị na kọmputa so onye azụrụ usoro apụtara eme ife kọmputa mmadụ uche kọrọ ya anụ m ekwuzigbo ka mmadụ ya ọgụnụdụ onwe ịgọrọ ọgụnụdụ uwe ọfọ a ọfọ bụ eziokwu eziokwu uwe ọfọ ọ n'aka anyị ka ọ na-azụ ọfọ kwa ụtụtụ eruo n'aka ndị ụka esegboku ka o ji azụ ọfọ gbagba ifeanyị mgbe ejikwarụ ndị ọfọ hapụrụ m nkata m ọfọ apụta mana ọtụ n'aka anyị ọ na-azụ ọfọ kwa ụtụtụ nsị ka ngọrụ na ụmụazị Igbo ụmụazị Afrịka ụmụazị ụwa niile ọfọ agbakukwe ngụ Chukwu okike Chukwu abịa ama chikere nwoke chikere nwaanyị Chukwu kere mmadụ n'uju ya Chukwu onye ma onye ọya eke mere onye ọya eke amara chi na-enye amara chi na-enye udo chi na-enye ndụ chi na-enye ife akọ ka ife enwe enwe chi na-emelụ mmadụ ọgọ ụtụtụ taa bụ nnukwu afọ mbọsị ndị apụtara na Nnewi afọ nna-asụ ụbọchị
ụbọchị ndị kata adịkwa na echi a sị Chineke bi n'elu ekwu ụwa ka ọ na-emebi n'anya ya ekwenwụna a sị na mmiri ndị na-aṅụ ka a na ha afụ ọbịa mmụọ ndị na-efe na-egbu ha anyị sị na nke anyị na-efe na Nnewi anyị egbu anyị nne agbọkọ a na Nnewi oke a na udu m ọgarị anakụrụ mgbukwu ojukwu anakụrụ mgbukwu ọjụ anabụrụ ụkọchukwu enyi a na-erughị ahụ mgbere ebulu ọnụ bunye kpọta mmụọ na-ese Nnewi na amụrụ ọnụ eze na-ebi okwu bịa biere ụmụ Nnewi okwu ọwa oge asọ ofe eze mewezado oge ọdụ okwu bịa bụ n'ike nke ụmụ Igbo enu ebube ebe ọdịna ka ọ rie enu ela na ụka elu oke okiri bịa tisala anyị ndị ntụntụ mmụọ tisala anyị ndị ntụntụ mmadụ ka nka n'ihu anyị kwụrụ n'ọtọnụ ka ife dị mma mebere aka chi anyị tụta n'ụla na-agbakọ ede Nnewi nnukwu nwaanyị nye bụrụ ọnụ ọcha na ọ na-ede bịa chọrọ anyị mma wee na-asị ohu mmụọ na nnụ mmụọ dị na Nnewi mmụọ na-emere Igbo ife na mmụọ Igbo na-emere ife ha gbatakwọ a sịrị ndị olulu nke onye na-eme ụmụ isi elu ike ndị onye toro ndị batara ego wee chụọ arịrị ndị lụtara ụmụ ogbe ndị na-eje n'ụlọ ọgwụ kwụ ụgwọ ụlọ ọgwụ onye ọzọ nọrọ ndị lụtara ụmụ ajadu nwaanyị ahụ ndị a na-egbu di ha maka ifi ego ọ na onye nwezi ego ọka nke nwunye ya na-ede ego ogbue ka ọ kparụ ọhọwụ ndị a nọọ ndị di ha nwụnahụrụ na mberede ndị lụtara ha nọ ndị bidoro ụmụ ogbe afịa ndị lụtara ndị ife na-esiri ike a sị Chineke na-adụrụ ndị etu a na mma ndị ụkọchukwu ndị fada ndị evangelist ndị bishọp ndị brothers ndị sisters a sị bụ nke onye na-eme nyakwụba aka ọkọ na Chineke ya gọzie enyi ya ngozi tụrụ ndị omenala ndị chiri ọzọ ndị na-asọ nsọ ndị chiri dudu ndị chiri ume ndị chiri eze ndị chiri dala ndị gbara ataka ndị kụrụ amụma n'ala Igbo ndị chiri ọzọ eze ala o mewere machi ekwena onye ụta a sị m na ngozi ya atụrụ ndị na-egwu onye abaghị ọgaranya nwa ya aba nwa ya aba mana na ndị na-eme ife ndị abụghị isi anaghị ekwu onwe ha na-anwụ ọnwụ ike nna a gwara na onye na-efe mmụọ ha dị elu ọ gaghị edisi mmadụ okwu arụ na ọbịa ha yọ ọnana na agụ egbe ọbịa ha anakpuola ya echetara ọbịa ha yọ ọrịa ụlọ mmiri na mmụọ na-achụpụcha ọya ndị a wee kpọrọ onye enye elu kwụsịrị ife nna agwa ndị Igbo gboo si kwụba aka ọtọ na ịkwụba aka ọtọ na-enyere nke ya nna ayọ na-asị onye fụrụ onye ahụ emere ebere ma eri ebere ọkwa ndị ahịhịa na-agagharị ife a n'obodo a na-arụ ụlọ ụka na-arụsasị ụlọ ụka ebe niile si rụba n'ụlọ ọgwụ ha ka ụlọ ụka na nyanye ha na nso nsi oyiwo gbatakwo bịa nyere anyị aka oyiwo mere ụwa ife ọgwụ alụọla anyị ụlọ ụka si tinye ndị dụrụ maka mmadụ na mmadụ na ngwa ọnwụ onye ọzọ ọnwụ ejighị ego ọnwụ arịrị ọnwụ mmegide ọnwụ afụfụ a na-anwụcha ya n'ụwa niile nsị ngozi dụrụ ndị na-elota ha a sịrị nkụ na nke Uchukwu bụ na owe Olise abịa ka Uchukwu abịala ụwa n'ugbo olie Chukwu abịala ụwa fụba ọkwanụ ka ị chọrọ ka anyị dị ebe onye fụrụ onwe ya wụrụ obere Chineke tiri ihe mmadụ ncha ya ebi n'obodo oyibo mmadụ ncha bụ ebi n'ilokọta ebe a mụọla onye ọfụ onwe ebe ahụ ya were ebe ahụ n'ọbịa onwe ha ebe onye nọ ngozi Chukwu anyị abịa nsị na onye isi fụkwara anyị atụ mgbe na ufere ya gbaji ọnụ ọ fụrụ anyị ahụ ọ kpatarịtarị egwu agba na ọgbọ mgbe ka ọ na-ahụ a sịrị m ndị mbụ na ndị egede ndị isi ukwu ndị isi ntị isi nwoke isi nwaanyị ụnụ anwụ ha ụnụ nwụọ n'ụla ka ọ na-ala si na n'ebe ụnụ na-agbata bịa nyere anyị aka bịa tụgharịala anyị ndụ ọzọ dịrị esi na ọhụ sọsọ ego ka eji ama mmadụ n'eziokwu n'ezi ome esokwa na-asị nna nke n'igwe n'onu ọ kachakwa n'oyibo ebe bụrụ nwanne ya gbaba ya ndị gọvanọs ndị ministers ndị kọmishọnas onwe ife agwara anyị mgbe a na-eji ọchịchị a aba na-esi lotesi ma eri anyị ọgụrụ n'uwu mmewe obodo ọkwa ọkụ na mmiri
pụta sinye na anyị anụ ka ọkụ na-enwu mmiri a na-agba nkụrụta aga onye nwụji ogbe ọ gbaneji onwe ya gbaneji a sị na Chineke ya n'olu na anya ya nwụchiri mmụọ nke a ga-efutu mmadụ anwụchikwa na-efutara na ise aka na ụkwụ na ọfọ na obi If you love the video you just watched, please like and subscribe, and also share the video. Please like, subscribe, and share this video if you love it. Thank you. Anyị nakwa n'obi ikolo mmụọ